Anabata m gị ọzọ n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'abalị a bụ ihe na-akpata isi ime mmụọ. Ihe na-akpata isi ime mmụọ. Anyị amatawo ihe isi ime mmụọ bụ. Matakwuzie na ọtụtụ ndị kpuru isi ime mmụọ a. Ma anyị ga-ajụ onwe anyị sị, gịnị bụzi ihe na-akpata isi ime mmụọ? Na oge gara aga enyere m gị ụzọ ihe atọ na-akpata isi ime mmụọ. Nke mbụ, asịrị m gị na ọ bụ ekwensu na-akpata isi ime mmụọ. Ngwakwuzie gị sị na ọ bụ mgbe mmadụ nụrụ ozi nzọpụta, kpuchie ntị ya, na-eme ka osisi ya, na-eme uche ya, ka ekwensu na-ekpu onye ahụ isi na ọma nnụzi ma ghọta ozi nzọpụta maka nzọpụta ọkụ mmụọ ịnọ na alaeze n'igwe. Gịnị na-akpata isi ime mmụọ a? Nsị gị na ọ bụ ekwensu. Nke abụọ, nsị gị na ọ bụ amaghị okwu Chineke. Okwu Chineke ịmaghị, ịkpụrụ isi n'ebe okwu ahụ nọ. Ma nke ị matara bụ ihe dịrị gị. Amataghị okwu Chineke na-eme ndị mmadụ ikpu isi ime mmụọ. Nke atọ, asịrị m gị na ọ bụ ịdabere na uru ihe nke ụwa. Ịdabere na uru ihe nke ụwa ọ na-akpata isi ime mmụọ. Maka ihe nke ụwa, marakwa na chi ụwa bụ ekwensu. N'ọnụ Igbo akpọrọ ya the God of this world. Onye ihe nke ụwa na-amasị inweta akụnụba nke ụwa, onye ahụ na-ekpu isi ime mmụọ. Achọrọ m ka ị mara na ịdabere na uru ihe nke ụwa na-akpata isi ime mmụọ. Nke anọ, mpako ịma ọtụtụ okwu Chineke. Mpako ịma ọtụtụ okwu Chineke. Ka anyị gaa na ndị Rom isi nke abụọ site na amaokwu nke 17 ruo na amaokwu nke 19. Agụsịa ya ga-akwazi amaokwu nke 23. Ka anyị gaa na ndị Rom site na isi nke abụọ amaokwu nke 17. Romans chapter 2 from verse 17 to 18 and verse 23. Ma ọ bụrụ na a kpọrọ gị onwe gị aha onye Juu, ọ bụrụkwa na ị na-ezu ike n'elu iwu, na-anyakwa isi na Chineke, na-amakwa ihe ọ na-achọ, na-anwakwa ihe ha na ibe ha dị iche, ebe a na-ewere okwu ọnụ zi gị ihe site n'iwu, ọ bụrụkwa na eme ka ikwenye na gị onwe gị bụ onye ndu nke ndị isi ihe nke ndị nọ n'ọchịchịrị. Ka anyị gụọ amaokwu nke 23 verse 23. Gị onye na-anya isi n'iwu, ị na-eme Chineke ihe ihere site na njehie gị n'iwu ahụ. Ndị Juu na-ewe na ha maara okwu Chineke rinne,
n'ihi na o nweghị mba Chineke gwara okwu kpọmkwem ka o si gwa ha. Ndị ndu ndị Juu a, ndị nkụzi ndị Juu a jizi mpako nke a na-ada okwu Chineke. Ha amataghị na okwu Chineke na iwu Chineke na-egosi anyị na Jizọs Kraịst bụ ya bụ Mesaya ndị Juu, Mesaya ụwa niile, na ọ bụ ya bụ onye nzọpụta ndị Juu, onye nzọpụta ụwa niile. Ha amaghị nke a. Ha na-eme na na-edebe iwu, ma ha na-ada iwu na-ada okwu Chineke. Jizọs Kraịst mee ka ha mara na ndị ndu ndị Juu a kpuru isi. Ka anyị gụọ Jọn isi nke 9 amaokwu nke 39 rukwazịa na amaokwu nke 41. John chapter 9 from verse 39 to 41. Jizọs wee sị, ọ bụ ikpe ka mụ onwe m ji bịa n'ụwa nke a, ka ndị na-ahụ ụzọ wee hụ, ka ndị hụrụ ụzọ wee ghọkwa ndị ìsì. Ndị dị n'etiti ndị Farisii, ndị ha na ya nọ, nụrụ ihe ndị a, ha wee sị ya, anyị onwe anyị kpukwara. Jizọs sịrị ha, ọ bụrụ na unu kpuru ìsì, unu agaghị enwe mmehie, ma ugbu a unu na-asị, anyị na-ahụ ụzọ, mmehie unu na-anọgide. Mmehie unu na-anọgide. Ndị ndu ndị Juu a kpuru ìsì n'ihi na ha na-enwe mpako na ha ma ọtụtụ okwu Chineke, ma ha kpuru ìsì ịma na okwu Chineke na-akọwa na Jizọs Kraịst bụ Mesaya ndị Juu, Mesaya ụwa niile, na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Achọrọ m ka ị mara na ndị kpuru ìsì ime mmụọ a n'oge nke ndị Juu, oge mgbe Kraịst, mgbe ekwuru okwu a ngụrụ kịta, adịghị iche n'ebe ndị ndu ụka, ndị ndu, ndị nkụzi okwu nke Chineke taa nọ. Achọrọ m ka ị mara na ha kpukwara idiri isi a ndị oge nke Kraịst kpuru. Mpako ha na ọtụtụ ihe na ọnọdụ ha na-emezi ha nwa igezi ntị n'okwu Chineke, nwa Chineke ahụ Chineke na-eji akwa ngwa ọrụ bịa izi ha ozi ọma, bịa izi ha ozi nke Chineke. Mpako ọnọdụ ha agaghị ekwe ha ka ha runata gee ntị n'okwu nke Chineke. Mpako ajọka. Mpako ịmụ ọtụtụ okwu Chineke bụ ihe na-akpata isi ime mmụọ. Achọrọ m ka ị mara na ọ dị mma, dị ezigbote mkpa na anyị ga-enwe umeala n'ebe Chineke nọ, nwekwazi umeala n'ebe okwu ya nọ. Ọ bụ na ọ dịghọrọ anyị otu a, anyị ga-abụ ndị ga-ekpu isi ime mmụọ. Nke 5, anaghị eto n'okwukwe na-akpata isi ime mmụọ. Achọrọ m ka anyị gụọ Pita nke 2 isi nke 1 site na amaokwu nke 5 ruo na amaokwu nke 10. Pita nke 2 isi nke 1 site na amaokwu nke 5 ruo na amaokwu nke 10. 2 Peter chapter 1 from verse 5 to 10.
ma n'ihi otu ihe a n'akụkụ unu, tụkwasịnụ ịnụ ọkụ n'obi niile, nyezukwanụ ịdị mma n'okwukwe unu, nyezukwa ihe ọmụma na ịdị mma unu, nyezukwa ijisi onwe unu ike n'ihe ọmụma unu, nyezukwa ntachi obi na ijisi onwe unu ike, nyezukwa nsọpụrụ Chineke n'ime ntachi obi unu, nyezukwa ịhụnanya ụmụnna n'ime nsọpụrụ Chineke unu, nyezukwa ịhụnanya n'ime ịhụnanya ụmụnna unu, n'ihi na a sị na unu nwere ihe ndị a, a sịkwa na unu nwere ihe ha rinne, ha na-edo unu ndị na-abụghị ndị na-adịghị arụ ọrụ ma ọ bụ ndị na-adịghị amị mkpụrụ ruo ịmazụ onye nwe anyị Jizọs Kraịst. N'ihi na onye ahụ ihe ndị a na-adịghị ya nso bụ onye kpuru ìsì, onye na-ahụ inyoghi inyoghi, ebe o chezọrọ nsapụ nke mmehie ochie ya niile. Ọ bụrụ na ị naghị etinye ezi ọrụ n'okwukwe gị, ihe ndị a kpọgasịrị aha, Chineke sị na onye ahụ kpuru ìsì, onye ahụ na-ahụ inyoghi inyoghi. O kwesịrị ka anyị na-etinye ezi ọrụ, na-etinye nrube isi na okwukwe anyị. Ọ dị ezigbote mkpa. Ọ bụrụ na ị naghị etinye nrube isi n'okwukwe gị, mara na ị kpuru ìsì. Achọrọ m ka ịghọta na o kwesịghị kaịrara kaịra. Ka m gwa gị nwanne m, ara na kaịra. Tinye ezi ọrụ n'okwukwe gị. Ara na kaịra ka ị nabatachara Kraịst dịka onye nzọpụta gị. Mee okwu Chineke. Gbaa mbọ ka ị na-erubere Chineke isi, na-eme ezi ihe karịa ka ị na-eme. Achọrọ m ka ị mara na ọ bụrụ na ị ga na-eme ezi ihe ahụ ị maara Chineke sịrị ka eme, ọ ga-emekwazi Chineke enyekwuzie gị ọzọ ịmaghị. Achọrọ m ka ị mara na ọka ọ dị n'okwu ya, na mgbe ị mere nke ahụ ọ sịrị ka ị mee, ọ ga-emekwazi ị na-eto na amamihe, na-eto na ihe nke Chineke. Achọrọ m ka anyị gụkwa Jọn isi nke 7 site na amaokwu nke 16 ruo na amaokwu nke 17. John chapter 7 from verse 16 to 17. Ya mere Jizọs zara ha sị, ozizi m abụghị nke m, kama ọ bụ nke onye zitere m. Ọ bụrụ na onye ọbụla achọ ime ihe ọ na-achọ, ọ ga-amara ihe ozizi a bụ. Gekwa ntị, ọ sịrị, ọ bụrụ na onye ọbụla achọ ime ihe ọ na-achọ, ọ ga-amara ihe ozizi a bụ. Ma onye ahụ achọghị, ọ gaghị ama. Ma ka ị na-achọ ime ihe Chineke na-achọ, ọ ga-eme ị mara, ịhụ ụzọ. Ị gakwazie na isi nke 10 na anọ amaokwu nke 21. Ịhụkwazie ka anyị gaa na Jọn isi nke 10 na anọ amaokwu nke 21. John chapter 14 verse 21. Onye nwere ihe m nyere n'iwu nke na-edebekwa ha, ọ bụ onye ahụ na-ahụ m n'anya. Onye na-ahụ m n'anya, nna m ga-ahụkwa ya n'anya. Mụ onwe m ga-ahụkwa ya n'anya,
werekwa onwe m gosi ya. Ka ị na-ahụ Chineke n'anya, idebe okwu ya, na-ahụ nna Jizọs Kraịst n'anya, ọ sịrị na nye onwe ya ma nna ya ga-ahụ gị n'anya, gosikwazie gị onwe ya ka ị mara ya. Onwe ya bụ ihe, gosi gị ihe ka isi n'ọchịchịrị pụọ. Ihuwo na ị na-eme okwu Chineke ị maara ga-eme ka ihu ụzọ, ma ọ bụ ị naghị eme okwu Chineke ị maara, ọ ga-eme ka ị kpuo isi na nke ahụ ị maara. Ma ọzọkwazi Chineke chọkwazi igosi gị ka ị mara, ka ị too n'ihe, ị gaghị ama ya. Nke ị maara ikpuru isi na ya, ị gaghị amakwazi ọzọ Chineke chọrọ ka ị maara. Akụjide mkpa na ị ga na-eto n'okwu Chineke, ị ga na-eto n'okwukwe nke Chineke. Ọ bụ na ọ dịghị orugo otu a, ị ma na ị ga-ekpu isi. Mụ onwe m a bụ ụkọchukwu taa, n'ihi na m tinyere ezi ọrụ, ezi ihe n'okwukwe m. Araghị m ka nra, nwanne m ara na ka ịra, n'ihi na oge ekpu gị isi. Gbaa mbọ ka itinye ezi ihe, tinye nrube isi n'okwukwe gị. Nke isii, ihe na-akpata isi ime mmụọ. Iletu okwu Chineke ala na-akpata isi ime mmụọ. Ọ dịkwazi otu a na Matiu isi nke 23 site na amaokwu nke 16 ruo na amaokwu nke 23. Iletu okwu Chineke ala adịghị iche n'ebe ịjụ okwu Chineke nọ na ịjụkwazi Chineke na onwe ya nọ. Ọ dịghị iche. Chineke na okwu ya kwesịrị ịdị elu na ndụ anyị. O kwesịrị ịbụ ihe ga-ebu ụzọ na ije anyị ụbọchị niile. Mana gịnị mere ọtụtụ ndị mmadụ ji ajụ okwu Chineke? Gịnị mere ọtụtụ ndị mmadụ ji wee netuo okwu Chineke ala? Ọ bụ n'ihi ihe nke ụwa, akụnụba nke ụwa, ihe enwe enwe nke ụwa, ihe ọchịchọ nke ụwa, ya na nsogbu, nchegbu. Ọ bụ ihe na-abụọ a na-eme ọtụtụ ndị ji eletu okwu Chineke ala. Amaghị na ha na-eletukwazi Chineke ala. Achọrọ m ka ị mara na ihe ọchịchọ nke ụwa, akụnụba nke ụwa na-ebute mmadụ iletu okwu Chineke ala, ya na nchegbu nke ụwa. Hey, kedu ka ọ ga-adịrị m? Kedu ihe m ga-eme ka ndị ka ibe m? Kedu ihe m ga-eme ka m si na nsogbu a pụọ? Kedu ihe m ga-eme ka m si n'ọnọdụ a pụọ banye n'ọnọdụ ọzọ? Kedu ihe m ga-eme ka ọ kara m mma ka ndị ka onye a, ka m nweta ihe a, ka m nweta ihe ọzọ? O mezie obi onye ahụ dị n'ịchụkwu ihe nke ụwa, n'inweta ihe nke ụwa, ma ọ bụzikwa ọ ga-esi n'ihe ọma pụta, ma ọ ga-esi n'ihe ọjọọ pụta. Ma ya bụ na nsi na nsogbu a pụọ, ma ya bụ na m nwetara ihe a, ma ya bụ na m nọ ebe a, ma ya bụ na m karịrị nke a. Kpata ndị mmadụ anaghị ajụ, ihe a ọ bụ ihe Chineke chọrọ ka m mee? Ọ bụ ka Chineke si wee chọọ ka nsi gbanarị nsogbu a, ma ọ bụ si n'ihe a pụọ? Ọ bụzi ya na-ajụ, nọ m ga-apụkwarị na nsogbu a, m ga-enwetakwarị ihe a, m ga-abụkwa onye dị otu a. Achọrọ m ka ị mara na mgbe ịbụ onye na-aga idiri ije a ikpuru isi, ma ọ bụ na onwe onye mma na-aga otu a, onye ahụ kpuru isi n'ihi na o neturu okwu Chineke ala, o wee mee okpuzi isi na-aga n'ọchịchịrị nke ọ bụla ọ fụzi ọ na-eme. Achọrọ m ka ị mara na ihe nke ụwa na nchegbu nke ụwa na-akpata isi ime mmụọ. Ọ na-eme mmadụ ekpuo isi nwụọ n'oge erughị. Ọkwa nsogbu ụwa, i were ya tinye n'isi gị, ị chọghịzi ịma ihe Chineke kwuru gbasara ịpụ na nsogbu a, ka ị ga-esi wee pụọ dị ka Chineke si wee chọọ ka ị dị.
o nwere ihe mere otu ugboro n'otu ụbọchị kwazi otu nwoke na-aya arụ mụ na ụkọchukwu anyị wee gaba ruo gwa ya ihe Chineke chọọ ka o mee ka o si n'ọnọdụ ya pụọ. Maka anyị pụrụ amaghịzi m ndị bịa n'ugwu ya ka gaa na nke dibịa. Ọ na-etu okwu Chineke ala wee gaa na nke dibịa. Na nke dibịa nke ọ nọ wee nwụọ, eburu ozu ya jee nie. O chere na Chineke apụghị ịzọpụta ya, na-etu okwu ya ala. Maka ngwa gị taa, ọnọdụ ọbụla Chineke apụghị ịzọpụta gị na ya, nsogbu ọbụla Chineke apụghị ịzọpụta gị na ya, o nweghị onye ga-azọpụta gị na ya. Ọ dị ezigbote mkpa na ị ga-ewe okwu Chineke karịa nsogbu gị. Ị ga-ebuni Chineke enu na ndụ gị karịa ihe mkpagbu gị, karịa ka isi wee chee maọbụ ka o si metụ gị n'obi inweta ihe nke ụwa. Chineke kwesịrị ịka dị elu karịa ihe niile a, ka ọ ga-ezidatara anyị ngọzi nke ya dịka o mere na ebe Job nọ. Ọ dị otu a na Job isi nke 23 amaokwu nke 10 ruo na amaokwu nke 12. Ị gakwazie na Job isi nke 42 amaokwu nke 10, gakwazie na amaokwu nke 12 ruo na amaokwu nke 13. Ịhụ na Chineke nwara Job, ma Job rubere ya isi. Job tụrụ ya egwu. Gịnị meziri? Chineke wee nye ya ngọzi mmaji kwuru mmaji, n'ihi na ọ lewe anya hụ na Job kpọrọ okwu ya mkpa karịa nsogbu ya. Chineke wee nye ya ngọzi. Achọrọ m ka ị mara na ị ga-akpọ Chineke na okwu ya mkpa karịa ihe ọbụla sọkwa gị nya bụrụ ị na-agabiga, n'ihi na Chineke kara ihe ndị a. Mgbe ọ dị gị n'obi, mgbe ị nwere okwukwe dị otu a, inwewo ogbugbo nsogbu gị ahụ, inwewo nzọpụta na nsogbu gị ahụ. Maka Chineke bụ onye kachasịnụ, ọ bụ ike ya kachasị. Ya ka m ji wee kwuo na nsogbu Chineke ama nzọpụta gị na ya, o nweghị ihe ọbụla ma ọ bụ onye ọbụla ga-azọpụta gị na ya. N'ihi nke a, yesokwa anyị na-ahụ na-agabiga n'ụwa na Naịjirịa anyị nọ na ya, achọrọ m ka ị mara na o kwesịrị na anyị ga-akpọ okwu Chineke mkpa. Anyị ga-ewe ya na ọka, anyị ga-elubere ya isi. Ọ sị ya bụrụgodu na anyị nọ na nsogbu, nọ na afụfụ, ka anyị mee okwu Chineke. Mgbe ị na-eme okwu Chineke, ị na-asị Chineke bịa n'ọnọdụ m. Mana mgbe ị lapụrụ okwu ya na-emezi ka o si sọ gị, isi Chineke m biko chere ka m mee ya n'ike aka m, ka m mee ya n'uche m. Ma mgbe ị bịa si eziokwu na nọ na nsogbu a, ma Chineke ihe ikwu ka m ga-ebe, ma ihe na-eme mgbe ahụ, ị na-asị Chineke achọrọ m aka gị n'ọnọdụ a. Ma n'ime gị otu a, ọ ga-ebutere gị isi ime mmụọ na ị ga na-asọzi isi ruo n'ọnwụ. Ọ bụghị mmasị m ka o ji bụrụ mmasị Chineke n'isi gị. Achọrọ m ka ị mara na mgbe ọnwụnwa a nke akụ na ụba bịara, nchegbu bịara, mgbe nsogbu bịara, achọrọ m ka ị ghara inye onwe gị n'ihe ndị a. Achọrọ m bụrụkwazị mmasị Chineke na ị ga-ewere okwu Chineke karịa ihe ndị a na ndụ gị. Ọ bụrụ na ime otu a, ịbụgo onye nwere mmeri, maka Chineke ga-enye gị mmeri. Eletụkwana okwu Chineke ala. Were okwu Chineke dịka okwu kachasịnụ. Mgbe ị mere otu a, ị ga-ahụ aka Chineke n'ọnọdụ gị. Ọ bụ na imeghị otu a ka ị letụrụ okwu Chineke ala, achọrọ m ka ị mara na igbugo isi ime mmụọ, ị na-asọzi isi. Achọrọ m ka ị mara na Chineke chọgoduru na ka ị na-anụ maka ozi ihe na-akpata isi ime mmụọ a. Mgbe kwuo na izi mbụ n'oge gara aga na ọ bụ gịnị? Ekwensu. Mana ọ bụ ndị chọrọ ikpu onwe ha isi,
ndị nụrụ okwu Chineke mechie ntị ha. Ọ bụ mmasị Chineke na ị ga-anọsị n'ụwa a gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. Ọ bụghị mmasị Chineke na anyị ga-atasị ahụhụ nke ụwa a, kpagbuo onwe anyị n'ụwa a, ụwa ọjọọ a, nwetakwazịa onwe anyị n'ọdọ ọkụ. N'ihi nke a, o wee nye nwa ya ka onye gị nzọpụta, si gị ka nwa ya bụ Jizọs Kraịst rụchara ọrụ nzọpụta gị, jiri obi gị niile nabata ya ka e nwee nzọpụta, ka ekwensu ghara ikpu gị isi, maka ọ na-achọ ndị na-ekweghị ekwe ka o kpuo ha isi. Ma ọ bụ na ị ga-eji obi gị taa wepụ ya n'ọrụ gị, tụkwasị obi gị na ọrụ nke Kraịst, ị ga-enwe nzọpụta taa, nwee ya ebi ebi. Ọ bụrụ mmasị gị, achọrọ m ka imechaa gị n'ekpere a. Nkwuo esoro nkwuo n'ekpere a. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ, ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ mụ na isitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kweta na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m onye nwe m n'ọkụ mmụọ, ka m nọnyere gị ebi ebi. Daalụ onye kere ụwa niile na nzọpụta nyere m n'ụbọchị nke tata, n'ihi na m kwere na Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Amen and amen. Ọ bụrụ na iji obi gị niile taa kweta na Kraịst bụ onye nzọpụta gị sọsọ, Chineke sịrị na inwewo nzọpụta, inwewo ndụ ebighị ebi. Ọkụ m abụghịzi maka gị. N'ihi nke a, o kwesịrị ka i buru okwu Chineke a nyere gị nzọpụta, bugo ya enu karịa nsogbu ị na-agabiga, ma ọ bụ ngị ka ya agabiga. Okwu Chineke ka mkpa. Kedu ka ọ ga-esi wee dị ma ọ bụrụ na ị ga-eme ihe okwu ya kwuru agbanyeghị ihe ị na-agabiga? Dịka nsi wee kwuo, ka ị na-eme otu ị na-asị Chineke, achọrọ m aka gị n'ọnọdụ m. Ọ bụghị isi ikpe na ekpere, ọ dị maka ekpere, mana ihe na-abụrụ ekpere, rube isi. Ekpere so na nrube isi. Ka ị na-erubere Chineke isi n'ihe ndị ọzọ o nyere n'iwu, ọ ga-eme ka ị bụrụ onye ga na-ahụ aka Chineke, ka ị bụrụ onye ga na-ahụ ihe Chineke, ka ị bụrụ onye ga na-ahụ mma Chineke. Ọ ga-emekwazi ka ị bụrụ onye ga na-aga na ngọzi nke Chineke. Ọ bụ mmasị Chineke n'isi gị. Daalụ. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Anyị na-enwe ọgbakọ na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obunagu, Ọka, Anambra Steeti. Anyị na-akwazi ụka ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 nke ụtụtụ. Ọ dịkwazi otu na mgbede na elekere 5. Dịkwazi otu a na ụbọchị Wednesday anyị na-enwe Bible Study and Prayer Meeting. Ọ na-abụ elekere 5 nke mgbede. Anyị na ndị Faithful Baptist College, Texas, USA jikọrọ aka ọnụ ịzụ ndị mmadụ n'ihe anyị kpọrọ degree studies. Azụsie onye ahụ ga-esi na Texas, USA zitere onye ahụ asambodo ya nke a kpọrọ Bachelors of Arts Degree in Theology. A ga-enye ihe ndị a n'efu. Nwe ụgwọ ị ga-akwụ wee banye, nwe ụgwọ ị ga-akwụ wee gụọ, nwe ụgwọ ị ga-akwụ maka asambodo gị. Ihe ndị a niile bụ n'efu. Ka ọ dịkwa na izu ụka ọzọ n'oge awa.